Egwu dị mma na-akpọ unu ndị dị mma ma olue ebe n'ebe
molue n'egwu odezigbo welube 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 onye ga-agba egwu ahụ welube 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 onye ga-agba egwu ahụ onye ga-agba egwu ha na-egwelue mụ na onye ga-agba egwu onye ga-abịa ga-agbara egwu n'ọgbọ chezọrọ nwa dị mma pụta gbara egwu molue agbata obi niile bịa gbara egwu n'ọgbọ ozu onye ma obi ụwa bịa n'ọgbara egwu gba njata nja odezigbo welube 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 onye ga-agba egwu ahụ welube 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 onye ga-agba egwu ahụ goma na-akpọ ụnụ ndị dị mma molue ndị dị mma bịa nụọ gbara egwu anyị molue n'egwu ana m akọrọ ụwa niile na-egwu elu ndị dị mma bịa nụọ gbara egwu molue n'egwu ebelebe ga-egwu ebe ahụ molue azụbụike kọnkwa pụta gbara egwu gba njata nja odeji welube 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 onye ga-agba egwu ahụ welube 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 onye ga-agba egwu ahụ onye ga-agba egwu ha molue mụ na onye ga-agba egwu ha molue mụ na onye ga-abịa n'ụgbara egwu molue apaka onwe dị mma pụta gbara egwu apaka ọ ga-agba egwu ma oge egwu anyị elue tereta ọnụ ụra ọ na-akpọ gị okwu gba njata nja odezigbo welube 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 onye ga-agba egwu ahụ welube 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 onye ga-agba egwu ahụ apaka ọbịa n'ụbịa gbara egwu n'ọgbọ apaka onwe dị mma pụta gbara egwu molue apaka ọ ga-agba egwu akụchi nyere nwata pụta gbara egwu molue n'egwu odeji njem welube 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 onye ga-agba egwu ahụ welube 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 onye ga-agba egwu ahụ ebelebe ga-egbu ebe ahụ molue n'egwu ebelebe ga-egbu ebe ahụ apaka pụta gbara egwu n'ọgbọ ụmụ ọ na-apụta n'ụgbara egwu n'ọgbọ olue ụmụ ọ na-aga dị ga gbara egwu molue apaka onwe dị mma pụta